Kịta dada ya gabasị, ndị ya gabasị isi erikazi ajikwuru ozi ma nke gị alụ ume, mana o megidezie anabata ya. Anabata ya na ọbụgolu ife eji Pop culture. Imego abịakwue mgbe a ndị otu Bob Marley fa mesie nke ọ dịzịa n'ụdị dị iche na abịakwu nwezie na Naijiria ya nwee afa afịa. Rastafari. Nwaanyị ya pụtasị mana nwaanyị ya pụtasị na ya chọrọ ka akpa ya Bob Marley, ọ ma maa mma, ọ makwu Bob Marley nwa mma na ya nwa bụ ma mma nwoke ya na ịbịa fụ na ife eme na Living in Bondage na ọdụ ka ife ndị mmadụ na-anụbu na ntị abịa mee ya na-afụrụ ya n'anya. Hey! Onye ọbụla chọọ ịfụ ya kịta ka ewepụtazi ife ọ bụ na etu mụnwa na-asị si enezi n'anya na ụdị ife a mee na mmadụ ada eji na o ji were mmadụ gwọọ ọgwụ ego, onye ji enyi wee sikwebe ọnya. Kedu ife ọchị ịmata? Kedu anụ ọ ga-amata ka ọ ga-ara ọnya bụ na onye ekwensu inegoro ya na Living in Bondage ka Andy mesi ife a were nwunye bụ Merit gwọọ ọgwụ ego ego nwa wee pụta arụ ọfọrọ ya. Onyinye ekwensu bụ were isi bịa were isi onye na-asị na ya chọrọ ka ya ra ka onye kasị wee nwee ego, ka ọ bụla ya kasị wee nwee ego. Ịma ma onye anyị na-achọ ka ịra ka ya ọ na-alarụkwa ụlọ abalị? Yes. Onye bụ ife ndị mmadụ o ka ya nwe ya bụ ego nyanwa ka ya ghara alarụ n'ụlọ a mgbe o ruere etu ọbụla abalị ya na ndị mmụọ a na-eme ọsịọkwa na ya ma ka ara etu ara, mana o nwere bụ na oke ọ na-akpachata na-ezurie kwala ụmụ ya gwa akwụkwọ, ọ bụla ofu moto kafa nwee, ofu ụgbọala fa ya na nwunye ya a na-ebi ọfụma. Ọ bụrụ na erie nri eriro nri ndị ilo amarọ fanaba alarụgide ụlọ o chi ga-efosa tupu asị, "Ah," nwunye ya kpọta ya sị nna ya ejesikwa ọrụ ma ama na ọ ka alfa mma, mana onye na-efu na a sị na ego ya na-eru ka mmiri, ife ya na ya na-eme n'abalị marọ. Ya na ụfọdụ ụfọdụ ụmụaka na-eto eto kịta afụ o ee nna ebe ọ bụ na ọ dịkwanụ nke ọ dị ka gasị m ya adịna ka m dịka onwe gị maka ịmara ife mụnwa na-agabiga. Mụnwa na onwe m amachọ ka ndị ka onye nwe maka amara m ife onye a na-agabiga. O nwere ike nke a mụnwa na-agabiga ezuelu m na m ga-anabata ya etu o si wee dịlụ mụ na chi m nọọ natal chi na nghọta na enwere m akara aka ndị mmadụ ga-afụ wee baa je gụọ ya agụa. Ụfọdụ ndị ọ na-agụ agụụ no ife ọ chọrọ ka afụfa na onyonyo anyị nwa bụ ndị a na-afụ na-agba ọsọ ịpụtara emeba ịpụta izo fama amarọ na nwata fụ ọgụ egboro egbo, ọ sị na ọgụ na-atọ ụtọ.